Wee na-ene anya, wee sị na ụdị ụzọ a gara ebe a. Mba, mba. Ugbu a dị. Tata anyị bịa, anyị hụrụ ya na video, wee sị ka anyị bịa were anya anyị fụ ya, maka ụzọ ọbụla anyị na-alụ na Anambra, ana m eje were ọkpa jee na ya ka m fụ ife ndị mmadụ na-agabiga. Ewelugo m akwụkwọ m bịa kpaghalịa, jee fụ ọkwa ọtọcha jee lụọ ya, o wee kọkwuo ụmụ ọgbọ. Ọ ga-adịrị ya na mma. Iwe metụrụ aka ruo ike ego. Ọkwa bọchara ọka ka ọrụ ebunyewara ana ebunyere ọka. Ehe, ekwuru m ahụ ma ọka n'anya nnukwu, mana ụdị ụzọ a adịrọ ọnụ mma ịdị na capital. Ọ bụrụgodu na Ọka abụrọ capital nọ na-ege ntị, ọ bụrụgodu na Ọka abụrọ capital, ụdị ụzọ a adịrọ mma ije ma ọka na Anambra. Ee, and ife anyị na-alụ, anyị declare state of emergency n'ife gbasara ụzọ Anambra niile. Anambra niile kebe asatọ yesterday, akụkọ ife niile anyị metara approve, anyị metara award. We have now, before I talk na 206, I think yesterday we pulled another 220, so probably more than 226 now yesterday. And anyị ka na-aga, anyị ka na-abịa, ndị ọzọ ka na-abịa. Anambra ga-adị mma, ụzọ ga-adị mma. Ife anyị bịa bụ ikwu na akwụkwọ a na-ata ebe a na ofego. ABGA, ABGA. Aga na nwanne ya.